Biko sa nwaanyị afa gị. Chief Dr. Ndam Obodo Ikenga Eke, the traditional prime minister of Eke community. Okay, biko ị bụ onye ebe? Abụ m onye Ogbuagụ Eke. Ị nwere ike ịgwa anyị ihe a na-eme n'Ogbuagụ Eke tata? Ihe anyị na-eme bụ mgba ọgbụgba nshi ndị Eke. Ya bụ ihe anyị na-eme taa. Ndị Eke na-eme ịgba nshi bido na the month of April, na-agba nshi, na-agba village by village. Ọ na-abụ ama nkwọkwachakwa na ọmagba Ogbuigba, Enugu Ekegba, then Ogbuagụ agba Ọteze Ikpeazụ. Anọ anyị wepụta Ogbuagụ nke anyị na-adabakarị oge Julaị. Ya bụ ihe mmemme anyị na-eme ụbọchị taa. Biko kedu ozi ị nwere for the younger generation maka ịgba nshi? Ndị etolite bụ a na-akpọ ndị younger generation or the youths. Ha anyị na-okwu na-enye ha okwu ndụmọdụ bụ ihe gbasara this our culture of ịgba nshi. Ya bụ ọkụ agaghị ha n'aka, ya akara n'aka wee yi. Maka na ịgba nshi dụwara gboo ihe ịgba nshi isikwadoro ihe ịgba nshi pụtara is a kind of celebrate orime mmemme maka victory over the war, victory over the community wars anyị nwere in those days. Ndị be anyị nwechara ọgụ a na-esiri mbọ ya, mana ịgba nshi a bụ period anyị ji wee na-emegide ihe Chukwu ekene bụ isere that mmeri ọha anyị mere isere n'ọgụ a na-esiri maka anyị nwere so many enemies surrounding us. Ndị nchachara ya ọgụ mana Chineke mana anyị wee mere ibi na ọkachasị nke mma anyị bụ Ogbuagụ. So mmemme ya iji wee gosi kene Chukwu ya anyị melitere na ndachi ụmụ ọwụwa ahụ niile dakwachara anyị ma ihe anyị na-eme ya bụ ihe bụ ịgba nshi. Daalụ. Kedu ị nwere ike ịgwa Eke TV maka na Eke TV na-eme gị interview taa? Eke TV nke mbụ bụ na na-ekelegoro Eke TV ha ji wee gbaa mbọ bụrụ ndị ga-ebupụta omenala ndị Eke ka ụwa mara na Eke na-eme ihe dịka ihe mma. Because ihe ọbụla ihe gbasara na TV maọbụ olugo mba niile ụwa niile ama nke ọbụla anyị nọ na mgbe na nwa obodo oyibo nke ọbụla ị ga-ama na a na-eme. Ana m ekele ndị Eke TV si ka ha jisie ike na-ewepụtara anyị mmemme anyị mma ha ọbụla na ndị Eke ndị ọzọ ma na-eme ka a na-ebupụta anyị ihe abụ ya na cultural heritage ka emeshọ na anyị na-eme gị a na-agbasara mba ụwa niile ka ama na anyị ka na-emete na awa culture ihe anyị ga na-eme aha ọbụla si ndị Eke TV ana m ekele na-asị na chichikwe n'ike adịjide nke oji na a na-asị asị mmadụ jide ka oji eme ma na ihe megide na o ji emete gịnị na ọ dị mma mana asịkwa tọgbọ ka iji mmadụ ka ị dịrị eme adịghị mma. Daalụ. Daalụ. Eke TV na-asị gị ndewo. Daalụ.